subiri na Igbo ekana mo ka ka ono melo wele okwu bụ chief doctor mmadụ bụ chief anyị Rochukwu Igbo Anunuebe Nando kalịsịa na mmụọ na-ebe mụnwa ọzọ Nigeria na-agbago egbanụ n'ọgbọ Nigeria na onye bụ eze mmanwụ ama aka si igbujikwara aka n'elu ụwa na-enwe ọgbalibe ọzọ mma anya n'elu ụwa na-abụ ọgbara ọgwụ ka Anunuebe Nando na-agwọ mmanwụ mụ na-ebe mmanwụ ndị ilo ya mgbe ọnụ ma pụtara fanta na-abụ Ebuka Obi bụrụ nke ndị Saga menesi Saga Anunuebe Nando na-akpọ ya na-abịa ka pịawa ya ụgbọ azụ enwemaka ọrụ ọzọ ebe nna ala kasị n'ike na-abụghị ọ bụ na agwa gị na ihe nere eme ege na-apịawa gị ụgbọ azụ ozugbo Saga Anunuebe Nando na-agba ya ka ọ bịa n'ụbọchị tata anụnwa ihe na-ekwu n'ụbọchị tata bụ onye a na-akpọ pụtara fancha Say no the powerless. Na mụba Anunuebe Nando mụ na-ekwu ya n'ụbọchị tata anụnwa si Ebuka Obi bụ evangelist Ebuka Obi si Anunuebe Nando si na ọ bụ skama ife ọ na-alụ bụ 419 ọ bụ na onwe pawa ya yuzụta pawa ama to arrest me ya yuzụta pawa ama to fight me egwu adati ya ife na-ada eme Ebuka Obi wee nyesi anya ife ọya ma ọ maghị ife ọya ma onwere pawa ya na-alụ n'ọrụ na oje mee jeburu otu egbu ka ọgede ga-eme ya arrest nke a na-akpọ ijele na king of the game ga-eme ya arrest because pawa ya ga-alụ ọrụ mmadụ yuzu okwu ọnụ ka mmadụ gwa gị ga-eme ya arrest because your power is no longer working. If your power is working, use that your power and fight me and Anunuebe Nando can destroy that whole Zion. All the old followers, you not fight for you. How about my inbox? I could see going on in all. I'm telling you about are you getting me? That's powerful for you because if you are claiming to be strong and powerful, you have to do something. Are you getting me? Tell them when put our fantasy and Anunuebe Nando, you know the powerless. When you phone Anunuebe Nando is talking, and you wish the person to talk where me and Anunuebe Nando is talking. See, I know the powerless. Away for him and I be a man, a water, Tisika, or German Anunuebe Nando arrest the car. isi kote ebu Igbo agbaye ịghọtago isi kote ebu Igbo agbaye ife awụ ụbọchị Anunuebe Nando koji agbala adọkwasị onwe na enyi ka ọ na-awụrịzi ala kịta ịghọtago ọ na-eme nwa nza rijuo afọ okwechighị mgba andị ụkpana okpoko buru uwu ntị chirie ịghọtago mgbe butterfly bidozi fụtawa onwe ka nnụnụ ịghọtago butterfly bido fụkwa onwe ka nnụnụ oge ife na-ebu nnụnụ bịara ibue ọ ya survive nwe ịghọtago na ife o ji aka since ụbọchị ọsọ chọwarụ this man na Nando o wee gbana Lagos ndị Zion wee welcome ya etu ha si welcome onye ọwụna they made him comfortable, they gave him money osi ebe a pụta wee nwee got ikwu n'ọwayo ka o jegwu evangelist Ebuka Obi na oje na-adọrọ shia ya ịghọtago. I will still post that video ọdụka ya sị na ignore ya na nke ahụ wee pụta wee nye open challenge ọkwanye asịsị akpọnarịa polisi ịghọtago si mee ka ọma na pawa na-alụ ọlụ kịta pawa alụwa n'ọlụ o buru na mma na-achụgharị ka o gbuo mmụọ jọdade o ji mma gbukasịcha mmụọ chi igbu nwaanyị mmadụ after o ji picture the woman gosicha na picture gwa ndị mmadụ na onye abụrụ mmụọ ebe ọ na-efu the woman gụmee ya arrest ọ bụla ala obere nwa dị etu a ọ na-ekwu okwu ọdụka onye kpujiri ile ọnụ ịghọtago ọdụka ọ dara ibi niile ịghọtara ọkwa ifuru ya this is nke ahụ na it is so obvious onye a ịfụrụ na ile na-agba ebe a onye dọnọ kịta na edu aka onye ala ịghọtago o wee wuru ife mmadụ ji ọ na-ewekwutere onwe ife a ka na-eme lot of people tata na ife nke Anunuebe Nando ji wee pụta ife because of na onye a ịghọtago akwa ịghọtago ọ ka nwekwana ndị na-asọfa worst things karịrị ife a ịghọtara ndị ka na-asọfa worst things and ụfọdụ ka ya asọfa mmụọ kịta ọ wụwa n'ala so onye na evangelist Ebuka Obi kere onye meriri kele onye isi dụ mma kịta ga onye isi kpakọrọ ọnụ dibịa nwa na ọ na-alụ ọka mgbe ife ọ na-alụ ọgwụ nwa na ọ na-akụ ọmụ ife ọ na-akụ wee gbaa ya ụdọ wee dewe ya n'ala ụna ama ife na-eme that man na-efu efuo ọ ga-abịarịrị Zion evangelist Ebuka Obi sị na ịkọtọwa Zion kọtọcha Zion na ị ga-abịarịrị Zion
ebe nzọpụta na nwere onwe ya do wụ na Zion, and ọ ya atụrụli ọpa na Zion wee nwere onwe. Aka mbụ ezugo ịghọtago. Daalụnụ. Waja sịrị na ndị Katọlik ebelieve na miracle. Ịghọtago. Achọ ka mmadụ clear very well, because tomorrow morning we are going to treat exactly ife ahụ waja kwuru. Ịghọtago, ka anyị wee kapịa okwu ahụ ọnụ. Ọ na waja maintain na ndị Katọlik ebelieve na miracle. Question na-ajụ, ndị Holy Ghost fathers niile na-eme miracle under Catholic Church, does it mean that they are fake? All these brothers under Catholic Church, does it mean that all of them are fake? Ana m ajụ ajụjụ, because ọ bụrụ na the Catholic Church believe no nwere anything like a miracle, what it means is that now all these Holy Ghost fathers or brothers ndị na-perform miracle na Catholic Church na ncha niile fake. Can somebody clear me? I need a clear understanding. Is it true that Nande Catholic believe on a miracle? We are going to handle that topic tomorrow. I kapia yona mana denumi fisher na comment section. Owulu na eziokwu na Nande Catholic believe a miracle. Presuming that all these miracles we are seeing coming out from the Catholic Church through their priests or brothers, does it mean that they are fake and arranged? Don't forget that a Catholic priest shared a testimony about Enugu State Governor Ahuadoho Ojeshu Obodo Pagariche ebe niile ndị doctor diagnose chaya owebia na adoration ground and ebe a gosi wee nweta healing. We also had another testimony some time back about a woman nwe nwụrụ and nwe binye kuru ume na adoration ground na Enugu, and the only in charge of that adoration was a Catholic priest. So now I am asking, note if I know because of any specific Catholic priest or not. I just want us to share our thoughts on this. Is it true that Nande Catholic believe on a miracle? I want you to drop it in the comment section. Then all na believe on a miracle. All these miracles are a record in the Catholic Church. They got to go. Can they be that miracle? Yeah. It's go.